UGWUMBA. Otu ozi pụrụ iche ka ewepụtara anyị abụọ na mone gara aga. Ọ dị m ka nwanne anyị nwoke osote onye isi na House of Rep wee bịa kwuo na ekwetago ekpebie na wee kụọ ya isi ntu na a ga-enye ndị Igbo otu steeti, a ga-enyekwu anyị otu steeti ka anyị na ndị ọzọ wee harụ. Onye wetara akụkọ ahụ wee gbuchabiri etu ahụ wee na-asị maka na amara m na kamgbe a na-eke steeti ndị na-eke ya na-abụkarị ndị amị, ndị soja. Kamgbe a na-eke steeti ọ na-abụ akpawe kpacha ya bụ ihe gbasara ike steeti bụ ihe ndị na-achị achị ji arachapịọm. Ndị House of Rep na ndị Senate agacha na a na-eme public hearing, emechaa nke anyị ekpobie n'ime nkata gwom nke ahụ aga, ndị ha gafee ndị ọzọ apụtakwa ebunitekwa ihe gbasara ike steeti. Ọ dịka mgbe a na-eme ekwu ihe gbasara Second Niger Bridge bụ nke arụrụ rukwa ebe arụkwara sị na ndị oshi na ọzọ ebe ahụ. Mana ihe anyị ji chọọ iwepụta ya taata bụ na ọtụtụ ndị mmadụ bidoro na-amanye elu. Eziokwu ha na-agwa ha anyị bụ na ka a na-enye ekwenyere na a ga-enye ndị South East otu steeti, na ekwenyekwuru na a ga-enye zonu ndị ọbụla zonu ndị ọzọ otu steeti. Ya bụ na ọ bụrụ na South East bata na steeti 6 na ndị ọzọ ga-anọ na steeti 7 nakwa 8. Amaghị m ka unsomara na-anụ ihe na-anụ maka na abịara kwuo ya dịka gasị na ọsụsọ ndị Igbo n'ihi akwa anyị na-ebe ka mgbe ka ejisi ga-enyezi anyị otu steeti ka anyị na ndị ọzọ harụ. Mana anyị mechara na-anụ na ihe gbasara ike steeti ahụ bụkwa ihe ga-eruwe onye ọbụla. Epetike ndị Igbo eruo na n'ike steeti ekwuta na ekwukata asị na a ga-ekezi steeti na a ga-enyezi ndị be anyị ihe na kọtụgoro anyị ihe ịma maka ike steeti a na etu o si gbadebe ụkwụrụ kịta. Ndị be anyị kene m ụnụ ịma na ndị ọcha kpọrọ nke podcast mana nke anyị bụ ime obi anyị ahụ podcast anyị bụ ime obi. Ike steeti a na-ekwu bụ ịmaba osisi akwa arụsị ka ọ bụ o tego ha gbubere anyị wayo oke na ekegidego ekeche etu a ndị Igbo aya admission echitere anyị eme census addition ebutu nọmba anyị eme budget nọmba anyị adịtuo allocation a na-eke nke anyị agbada ọdịzie na-eke steeti ekere steeti kegide steeti na-enye anyị ndị be anyị na-enwe aṅụrị na-eke ekwu ndị Igbo one state. Nigeria ndị ka na-eke steeti all the zones na-eketa one state and ha bacha anya made that way because ha believe that na they will never give us a level playing field and the sooner I accept the better. Chukwu enyego anyị fees Chukwu nyere anyị bụ na nyere anyị ọgụgụ isi nye anyị azụmafịa na ọ bụ na ndị isi anyị kwụsị nzuzu lụọla anyị ife kwesịrị ịrụ ka o wee na-agara anyị ọfụma mba azụmahịa ha na obe ka na obe anyị ka ha na-achị etosikwenye dị n'ugwu Awụsa ha chigo aha one na one anyị obe ha ka oje kọwa akwụ ndị obodo a ndị ofe mmanụ ha na-achị ka ha na-achị kịta mana ndị na-akwụ n'ụzọ ayọ ego nye ma ndị na-asị gị chọrọ m ego nke ndị ọbụ ebe ọ bụ na ya fụgodat na eji ihe abụkụla anyị ọnya ka ha pụrụfa nwere ọ bụ na ha chi na-eke steeti a ihe ife the multiplication one bụ na steeti bịa divide anyị Igbo like na maga na-ekwu asị gị onye Enugu esi ma onye Anambra ọ dịka asị na nwe ọtakeshọn destin mgbe abịa spirit chaa ya a na-eke oneness unu achọzi ime ihe onye Enugu asị na ọhọtọn ndị Anambra onye Anambra asị ọhọtọn ndị Imo onye Imo asị na ọhọtọn ndị Enugu all these things theoretical something ha chọka ewe na-agasasị ị na-ekwusi ekenye na anyị steeti ka a na-asị na o ruo n'anya ịmana otu ebidoro ya ana m ekwu ọbụla chere ime taa ime kịta because ete isi wee nụ ya ikwu maka Second Niger Bridge etekịta isi wee na aka esi mecha 2027 na-eruo asị na abatazi ọzọ ka eke steeti ọ batakwa ọzọ nke ha agwụ because otu ga-ebidoro ya ekwu uche eto like nke kịta na-ekwu anọ na-achọrọ vanụ bụ n'ọrụ steeti ka a chọrọ ike nọkọtagozie ọrụ pụọ anọkọzi m maka ọrụ egen nnọkọta na-achọrọ ike etiti etiti bụ na ebe ka ọ ga-adị etiti a na-akpọ Ekiti a na-akpọ etiti etiti ewetara Anambra eweta Enugu weta Abia weta Imo nke fọrọ nwa obere ba mụ na ha okeje wetakwuo amebe esi wetakwu
ebe ọ ga-awụkwuo n'ime. Mana enwere ebe jikọtara ihe a, enwere ebe a ga-ekewapụta jikọtara ihe a ọnụ ka ewere local gọọmenti dị n'azụ ụlọ. Nya nwa boundary adjustment a ha maka ọ dịzi n'aka ya gatọkọ ya sị gị na-eke na steeti a. Mana ọ bụrụ na ịjụọ m ọ bụ na eziokwu na ha chọrọ ike, if you ask me as a person, asị m oke kwe chọrọ ike na Delta steeti na chọrọ ikpokọtakwa Igbo speaking steeti ebe a ka a bụrụ ofu si ma enye m at least ka mmadụ na ndị Igbo ọ ya adịla aja. Emezie ya ọbanye na South South ọ dịghịzi na South. Ọ bụghị South si na South South pụọ. Onye bụ problem na ke ha na kịta from Anioma ọ dị na South East. Na ọ bụrụ na ekwete ka Anioma. Ọ bụrụ na ekwe ka Anioma ọ dị na South East. Ihe na-edu nwoke gwara. Ihe na ihe ọ na-azọ wụ si kepụta Anioma ka ha nọziri na South East. Na South East. Mana ka ekwenye ha ga-eme River Niger. Ọ dị ebe ahụ na mmiri dị. Maka a na-ekwuru na mmiri ekegwie etu bụ ihe ejikere ha kee na steeti ọzọ maka ndị Anioma na ndị Ọnịcha onye ọbụla mara na ha bụ ụmụnne. Mana mmiri a ndị bi n'ofe mmiri ka ezi etu a ga-esi mee ya River Niger boundary ọmanye ha nsogbu ike. Cherekwa ewekwana iwe Anambra na Enugu nwanne kwa Amansi River o mere ka Amansi bụ na obere nsi mmiri bụ mmiri. Ọ bụ ha na no nje gwa ibrat na all the sense bụ mental gameplay ka na-enye anyị. Ma ebe na ihe na-aghọtaghị ebe na isirisi ke steeti ka isirisi ekene steeti. Asị m bụ ọ bụ na ha chọrọ ike steeti a ose eji na oyibe yi anyị egwu maka emegide na ya eketa na ya eke echi niile anyị ejirikwa ka na ya eke ta ya were ịkwado sike steeti. Sike steeti ana na-eke ka ebe kwụsị isi kepụta. Sike na Anioma kete steeti. Eketa Anioma atiri South East. Ndị ọzọ wetakwa otu nke ha ka ọ sị hapụzie ya etu nke a gbasaziri maka anyị magodat anyị na-azọ nke anyị ha na-azọ nke fa ma isi ndị ọzọ nwere ọdịka nwere anya ukwu ha keta Anioma tikwu na South East achọkwa ike nri nke ọzọ nke a bụzi biznes fa mana own biznes bụ si je kpọkọta ụmụnne anyị keta Anioma tikwu onye ya. Ọ dị mma ama m na ọkụfụ Anioma anaghị ekwu okwu ị gaa na Delta steeti bụ ndị Anioma ị na-ekwu kịta ndị Igbo speaking part na Delta steeti nwere 9 local gọọmenti ndị nke ọzọ nwere 88 mana o nyere ha nsogbu tupu wee mechaa wee weta onye ọchịchị si bụ onye na-asụ Igbo n'ebe ahụ. Ahinze Mariam Babangida mgbe emere ihe na ya ka eji weta isi Delta steeti wee tinye na Asaba mụ na ama na o sere okwu mgbe ahụ na anọrọ ya dịka ọgụ. Mana ọ dịzi m ka a gasị na ihe dịka ihe ike steeti a ọ bụkwanụ na ịnyụ mamịrị na-ekwu ọkụkọ ọ ga-adịkwanụ ka autonomous community a na-eme n'ala Igbo tata iji wee tinyere gị n'okwu ị na-ekwu maka na iruo na obodo dịka Imo steeti ịmaghazi ọ bụrụ na gị na gọvanọ dị na mma ọ gakọpụtara iwe ofu autonomous nye ọ batagwuo na Enugu sef enwegoro ụmụ ebe m maara na ihe anyị kwesịghị ịgba autonomous community enye autonomous ịma mmazi ebe bụ oke ikegwachi oke mgbasi dewe ebe a ọ bụrụ na nwanne nwoke na-eme abara na community ọzọ n'ihe na ama m kemgbe ya bụ autonomous bịara bụzieru etu ọbụla o sikwedo onye ọbụla ebe ọbụla isi gbata mgba enyeghị nke ọ bịaziri mee ya nkeri wee mee na mana ọ bịakwarụ na steeti ekwesịrị eme onye ka emere ibe ya obi adị ya mma mana isi m kwuo akwadoghị m ike steeti ihe m kwadoro si mewe regional etu esi kwado ime ya South East South nke North East North Central anọrụ n'ofu mkpụkpọ a na-achịkọta ha ọnụ maka na nkeri steeti a dịka i kwuru bụ iji wee kpalie anyị isi na oruo kịta na-abido n'ụwa ọgụ ịfụ onye Ebonyi steeti bịa gị na onye Ebonyi steeti bụ ikwu okwu okere ọgụ si na ọ na-emegbu ha na a na-emegbu mana ịbakwa n'ime ịfụ na ndị Afikpo na ndị Ọhaọzara na ndị Abakaliki na ha esighị ofu ụzọ aga ọ bụrụ ihe dị na mmadụ maka na ma ndị ofu nne mụrụ a na-enwe nsogbu ya bụ na ihe gbasara ike steeti a eji chọọ ịghọrị anyị ezi anyị na anyị ekwetego na a ga-ekenye anya ọkwa 2027 ka ndị a niile na-agba ka egbe anyị nwee ṅụrị ya na a chọrọ inye anyị steeti a niile a na-ekwu okwu ya amam ebe ọ gaba nke ekere eke amam ebe o mere ihe na-abụghị na a na-aga ikeri ego dị na Abuja ekerie kịta cherekwa ewe na iwe ego dị na Abuja ọ na Abuja ka a na-ewego ihe niile na mmanụ niile ego mmanụ onye njijikwa na ego adị na Abuja bikọs eke steeti eketa ọ ka ha je eketa ego ka ọ ka eje eketa debt maka ama na anyị jigidere ụgwọ na Amerịka ha zekwe ebi anyị ego anyị jide ndị Britain mana ha amaghị ihe onye ọbụla fụrụ onye nwere ana
onye nwere ana na village ịbịa na onye nwere ana ịma na ndị nwere ana mgbe gboo na-amụtakarị aka n'ogolo ọ pụta asị gị binye ego ị ga-ebinye ọ bụ na Amerịka na-ede ana na onwe ọnya ahụ Naijiria nwere ọyịla a ga-eme na ihe na-akọwa Ugwumba na-akọwa bụ na ndị isi anyị bụ akara oghere ọtata ka ama ego a kwesịrị n'ịma anyị niile mana ha niile bụ akara ogolo ya bụ na ihe ha na-eme bụ ego mmanụ a ma nke a ga-amụ ụmụ si were ka anyị rie ya tata rie ya tata si a ga na-ebinye anyị ego na-aga n'ihu a ga na-ebinye anyị ego Buhari bikọtara nke ebikọta nke biri nwa onye nke apụta reze ya to power 2 ọwụkọ power 5 birikwa ha na-aga ndị ọzọ ebe ọ bụla ị kpara aka mbibi ị ga-afụ ndị ga-ebinye kpatara ọtụtụ ndị mmadụ ji nọkọta mbọchị asị na atọ eze binyere Naijiria bilion nsi na-ekwe m anya biko na orugo nke eto a like you said ebe ọbụla ha chọrọ nwa agbọghọ kpọrọ ara anyị na-apịa aka ebe ọbụla afụ ụlọ mba apịkwa ọ na-ebutekwa okwu ọ na-ebute ụra ntị mba ihe ndị gboo kwuru ọhọm kwuru ọ na-ebute ụra ntị ịpịa nke na nke ihe na-ekwuzi bụ na kwefuru ego a na-achọ na si na ego dị n'Abuja ego dị n'Abuja marakwa na ego ọ na-eji achọsi na ego dị n'Abuja bụ loan ka eji anata maka na even next generation cannot finish paying the debt anyị nọ in extreme deficit and enwebeghị way out gịta ihe na-asị gị Eke steeti ọkwa Eke steeti eji ebutekwa loan ọzọ arịkwa a ga-eji rụgasịa ihe ya na-arụ ebe ahụ ụdị ka Fọn City n'uru na Anambra rụgasịara ụmụ kirikiri ihe na Anambra enwe Fọn City akwa nwe Fọn City na Anambra nke prezidenti ga-akọmishọnụ ọbara ya onu chọchara ihe prezidenti ọbara n'ime iju na ma anọghị m ebe ahụ mana afụrụ m na enwe Fọn City na Anambra ọ na-ekwokwo na-ekwo ihe mana enwe Abakaliki street amazi nke Fọn City so ihe na-ekwu bụ na loan ụgwọ anyị ji eji na Naijiria ha atụzi anyị egwu ana enwere ihe na-ewu m obodo taa iya si na ebe meji wee mee ka o nweta ọmụrụ maka m wee kwụọ ụgwọ nji mana ije biri ego na ka wee chi ọzọ kwere ọnago mana ya ka ibi ego bụ ebe ahụ ka ọka ụtọ na ya onye ya kụzie edemọnụ ibi ego bụ ebe ahụ ka ọka ụtọ ya bụ ibiri ego chi ọzọ mee duga ụmụaka rute ha hafụ a na ha ree enwekwa mgbe eji bite ego ekwa agụ abitecha hafụ a na ha ree mgbe a ga-emegide ya generation nke a ga nke ọzọ ga a ga-amụtanata onye maara ihe onye buru enyi ya kpakọrọ ọnụ ga-ebidozi ụcha ịfụ na anyị bikọtara Okonjo Iweala na Obasanjo wee bata wee nye aka wee gbaghara nke agbara kwụọ nke akwụ wee mee ha wee bitekwa ọzọ maka na mbibi dị and ofu ihe ọzọ bụ ị ga-ama na ihe gbasara mbibi a bụ ọ na-agwa afụ m onye kwere ebinye m maka onye nji ụgwọ kịta ama nchọ ka m nwụọ ya bụ a na-ebite ego si bitewe ego ha ma nchọ ka anyị ọ ga na-ekpe ekpere ndụ mgbe nwoke be anyị si na ọ bụrụ ha na ijide mmadụ ụgwọ ịnọ n'ụtụtụ gakwuru ya ịgba n'ọsọ gakwuru ya ịgakwuru ya ese maazị na-abịakwana m ka eke n'ime ịnọrọ ana bute mkpụ ụtaba gị ticha ya ọ ga-eweta ọjị weta mmanya ọ na-aṅụ chee na iwetara ya ego emekwa iticha ike si na ị na-anazi na-asị ya ọ kwụfụrụ ego ya na uche m dịkwa ọma nye gị nsị ọma ekpere ya ekpere ọjọọ ọ ga-asị gị dị ndụ ndị Igbo anyị ji na-ekwu onye ụgwọ dị ndụ ya anwụ na anwụ ọ ga-akwụ ụgwọ biri nke a tọrọ m o rie ọnụ mana ịfụ ha na onye ga na-ebinye ya ego na-ebita kama ebita kata enwere mgbe ọ ga-abụ oru ịmụta nwa nwere isi ọkwụ ụgwọ a ga-enwerata na ọ bụrụ na akụnụgoro adịghị n'obodo akwụna eburu ọnụ ya bụ ihe ọbụla bụ etu ọ kụrụ anyị ndị isi ndị ọchịchị brain ha na-ada arụ ọrụ ọ ka mma anyị niile soro ha na-aga mgbe ahụ maka mmadụ na-egbuchara mmadụ a ga-eji mmadụ megide ndị ọcha ma ndị ọcha ndị Amerịka dị jikwa ụgwọ onye ọbụla ji ụgwọ kama ọ dịpendịzi ihe eji ụgwọ emenụ kama na nke anyị bụ kama ị ga-eme ihe na ị ga na-edewe echi na-eme ịtagbu nwe na afọ rie rite otherwise ịwụọ ichu n'ọnụ rewu rie rite ọ bụrụ birinu ọnụ onye na-akọwa na ọ na-adị mma kama isi ebe si ji ebite jide ịnagata iri biri tutu na n'afọ ọkwa Solomon kwuru ya anọ na Anambra steeti mgbe Peter Obi na-achị mbụ ọ na-apụ dobere ego dobasie ego onye ọzọ gbagote nkọsasị ha ncha niile kewe jebibe ego o iberibe ka Peter mere mgbe ahụ ị na-eme isi ị ga-asị ndị mmadụ bịa ka akụsasie ego a na-aracha ọ bụghị asị kụsasị ha niile a na-eme ọnwa na-eme ọnwa anọkọta ime pati ọ nke Peter mmeri onye ọbụla dara ọtụkpụ ịfụ ndị na-eso ya rụọ ọrụ ịfụ ka isi n'ọnụ dị
ọ bụrụ na ị rachara mgbe ahụ rachata bute ihe dịka moto ịtọ na ịnọ nnọkọta bịa bụrụ ofu na be ya bụ na ọ dịkwa mma ịdị na-esevu ego na-esekwu onye mkpekpe dị mma mana ndị Igbo be anyị sịrị na a na-anọ be onye ụjọ na-arụ be dike aka ebe a bụ be dike mana gịnị egburu ya na ọgụ ọ gara afọ 3 gara aga onye ụjọ nọkwara onwe ya asịkwa m onye ọbụla bụrụ onye ụjọ maka ndị Igbo anyị abụghị ụjọ kama na amarị na ha na-ekwu epetike ekene ndị Igbo ekene mụrụ ka anyị pịachie okwu Aneke steeti si kee mana a na-ekenye anyị si kenye anyị Anioma steeti hapụnụ nke ọnụ na-asị etiti ka so na ọbụla etiti azụ bụrụ azụ ka ọsọ ya bụrụ ka ị na-anya Anioma steeti ka South East tọọ mbara a na-ekwukwa m ihe kwuru mbụ enyi m nwoke bụ Ugwumba ọ bụ na ọ dị possible si scrap steeti niile a ka enwee otu gọvanọ ka edozibe obodo ọ bụkwara ntụrụ agụ kesasị onye ọbụla onye mụ na abụ nwanne ya anaeze nsi n'eze gọvanọ a na-akọsa ọnụ ọkwụ mana enwe ndị denta sị na ha abụghị ndị Igbo ọ sị nke ọgbasa ha anyị Okechukwu sị na ya abụghị onye Igbo ogo mgbe ahụ eme ya ga akụba anyị gbuo ndị Igbo afọ ya sị ka afọ gị si na Okechukwu asị amara ihe onye Igbo mbọsọ ọzọ anyị ga-atinye nke ahụ ọnụ otu a ka ọ dị ka emesịa ndị be ekele m ụnụ UGWUMBA